Mike Angel anụgokwanụ nwaanyị nke ịtọ na nke anụnwa na-emekwanụ na Mbaise nke dị n'Imo steeti na ya bụ ife abụrụkwa obere ife. Unu makwa na onubugo nwaanyị nke izizi nke bụ na nwunye ya pụtara n'ihu akwụkwọ na-ebe anya m na-akọpụtalụ ndị mmadụ ife ọ na-afụ na alụmdi na nwunye ya na Mike Angel. Mma akọrọ unu ife ya bụ nke nwaanyị kọrọ na ọ bụrụkwa obere ife. O teghị aka anyịfụ Mike Angel ka ọ gbanalụ India wee jee nụọ nwaanyị nke ịbụa. Onya ka o ruru na ngwụcha Mee anụnwa 2026 bụ on Satọde ka afụzikwa Mike Angel ebe ọ nọ na Mbaise nke dị n'Imo steeti wee na-anụ nwaanyị nke ịtọ ọkwọ traditional marriage ya dị ife a. Unu nekwa anya unu ya afụ na nke nwaanyị na ọdụkwa ka orijugwa afọ. Hei, ya bụ ife abụrụkwa obere ife na Mike Angel kpunyekwara ndị ọgọ ya otu efi ebe anụnwa si na ojie wee na-anafe aka wee na-ekenefa ka fasi wee zụ nwa kwa nwaanyị na fa azụrụ nke anụnwa ọfụma nke bụ na ndị mmadụ nọ na kọmentị na-asị ịdịchọ na ife mere ya emebi. Unu mana nwunye ya nke izizi pụtara n'ihu akwụkwọ wee na-akọla anyị na mgbe ya na Mike Angel bi n'ụlọ na ọtalụ ntị onye aboki na alụmdi na nwunye ya na Mike Angel. Ya bụ nke nwaanyị wee sị put your fingers down na gụ wetuo aka gị ana na ọ bụrụ na di na-anụ gị asịgo ka unu mee tịrịsọm n'ebe ahụ a na-emezi tịrịsọm. O wee na-agwazi ndị nke ọzọ na ọ makwa onye ịbụ na ọ funubekwaghị na ọ bụrụ na di gị emego onya na gị wetuo aka gị ana. Nwunye Mike Angel wee wetuo aka ya ana. Hei, ọ na-abụ na di ya na-eburu ụmụ nwaanyị ndị ọzọ a na-agbakọsị egwu alakarịpụta ọnụ ka ogene. Ka ọ na-abụ na egwu ka a na-agba ife ọ gwukwara bụ tịrịtọm. Ọ bụzikwa na ịmụ ife bụ tịrịtọm nwa egwu anyị na-ama akwa m. Ya bụ nke nwaanyị wee sịkwa na gị wetukwa aka gị ana na ọ bụrụ na di gị na-abọdiche mmiri na ọ bụrụ na gị na di na-agba egwu ọlakarịpụta na-ala otu na di lakata tinye bụ nke nwoke afịọchala amụ ya. Hei, tinye n'ọbọ si na ọ ya alazi na ife ọrụ bụ na ya bụ ọchụọ n'ala na ọha atọ ụtọ na enwezikwa ife ọ na-enweta ebe ahụ na kacha ma ada ọzikwa ya na enwezi ife na-atọ ya ụtọ na ahụ ya ha amasịzi ya. Ya bụ nke nwaanyị wee sị na o ji eme BBL ka ahụ ya wee du mmiri n'anya ka o wee tọkwa anụ dị ya ụtọ. Nwunye Mike Angel wee sị na ọ bụrụ na di gị emego onya na gị wetuo aka ya ana. Nwunye Mike Angel wee wetukwa aka ya ana. Ọ na-abụzi na otu nwaanyị gbara ụka ka ọ nọọta wagwe ka ọ na Mike Angel amaghị ebe ọ ya akpọrọ nwunye ya je ka mmalụ ife bata na ahụ ya ha atọzi ya ụtọ ka ọ na ọmụghọ na nwaanyị mụọ nwa na ọ bụ ozi ka o si atọ mgbe ọmụghọ nwa ka o yi asị atọ mgbe ọ mụrụ nwa. O weluzie maka ya wee na-emezi nwunye ya akaje. Hei, nke bụ na alakata otu nwoke achọla amụ ikeri ọ bụrụ mgbe ahụ ka nwaanyị nọ na high jump na-eti mkpu dadi mo ogbuo mo ọlagbuo mo dadi banyesie ike igbuo mo. Nwoke afịọchala amụ ya tii n'ọbọ. Ife nke a nwekwa ka ọdụ. Nna akọkwala ụnụ ife ọ kọrọ wee sịkwa na gị wetuo aka gị ana na ọ bụrụ na di na-agwa ndị ọyị ya na gị bụ nke nwaanyị amaghị esi nri na ife ị na-eti atọghị ụtọ na onye rie ọ na-ama ya ụla na ntị. Ọ bụrụzie na ndị frens ya ahụ wee sị ka fa bịa visitizie gị bụ nwunye abịa n'ụlọ be isizie nri butezie. Ọ bụzie na ọhịa ife ahụ di gị gwalụfa nniwu na-atọ ka nniwu na-atọ na nri gị ụtọkwazịrị ụtọ. Ọ na-abụzi gịnị na amazi Mike Angel ụla na ntị. Nwunye Mike Angel wee wetukwa aka ya ana. Ya bụ nwaanyị wee sịkwa na gị wetuo aka ya ana na ọ bụrụ na di gị gwalụ na onye anụnwa bụkwa na oyi ya onye ahụ wee mechaa wee bịa n'ụlọ be unu opoziti ịmụ na ebe gị na di gị na-alahụ i wee gafetazie ebe ahụ ị na-anụzi ka ofu saụndụ nwanụ si n'ime ebe ahụ wee na-apụta. O wee bụrụ nọọ mkpu ọṅụ ka a na-eti n'ime ebe ahụ. Hei, ị na-anụzi ogbuo mo ọlagbuo mo tiri ya n'ime nwoke ọma ọka isi atọ egbuo mo ọlawuo mo. Ọ bụrụ nọọ mkpu otu ka a na-eti ebe ahụ. Ọ bụrụzie na di na-anụ na-alazi onye nwa sịrị bụkwa n'oyi na ọ bụrụ na di gị na-emeghị ụdị ife a na gị wetuo aka gị ana. Nwunye Mike Angel wee wetukwa aka ya ana. Ọ na-abụzi na nwoke na-akpọbatakwuzi n'ụlọ o nwezikwu respect ebe mara eji nwanụ. Ya bụ nke nwaanyị wee sịkwa na gị wetuo aka gị ana na ọ bụrụ na di na-anụ nweburu ex-girlfriend and na ex-girlfriend ya enwegokwa anụ nwoke ọzọ ya na ya na-ayị na ya bụ nwoke ọzọ ya na ya na-ayị tiziri ya bụ nke nwaanyị ife di na-anụ wee nụ ya maọbụ na ex-girlfriend ya kpọrọ ya na fon wee na-agwa ya na oyi ya nwoke ya na ya na-ayị kịta tirie ife. Di na-anụ ewee kwadosi n'ụlọ be wee pụọ wee jebe ka o jee nuchitelu ex-girlfriend ya ọgụ ka o jee gboo ọgụ ka o jee gwazie nke nwoke anya ayịzi na ka ọ yịbakwa ka ogene.
na ọ bụrụ na di na-anụ emego ụdị ife a na gị wetuo aka gị ana, nwunye Mike wetuo aka ya ana, onwekwe na ife mmadụ anyị afụ nwoke na-anụ nwaanyị inwegburu oyi nwaanyị ka ọ na anyị bịa wee nụọ nwaanyị nke nwaanyị nwezie oyi nwoke, oyi ya nwoke ahụ tizie ya ife gonwa bụ Superman bụzi ex-boyfriend, i wee jebezie ka ije gboo ọgụ ka ọ ka ịgwazie onye nke ahụ nye etizina ya damisi na ịka dị interested ma ọ na ịka na-ala nya bụ nke nwaanyị onwekwanụ ntị abụghị mmadụ anyị ata na alụmdi na nwunye Mike wetukwala aka ya ọ na-abụ nọọ ntị onye abụghị niile a ka ọ tachara na aka Mike fe nke a karịkwa ya bụ nke nwaanyị wee sịkwa na gị wetuo aka gị ana na ọ bụrụ na di na-anụ ụgwọ ahụ na-enwere ọya ime ahụ ọ na-aya andị na nya bụ ọya ya egbukwana ya n'oge na-atụbaghị anya na obere oge na ọya anwụ na onwere ọya ọ na-aya na ọ nweghịzi ogologo ndụ n'elu ụwa na ndị ụlọ ọgwụ gwara ya na oge na-atụghị anya na ọya anwụ andị na kịta anụnwa na nya bụ nke nwoke anwụbeghị na nya bụ ọya egbubeghị ya na gị wetuo aka gị ana nwunye Mike wetuo aka ya ana ọ na-abụ internal sickness gịnị ka Mike na-aya ọ gwara nwunye ya bikonu o ji wee tia na ọya anwụ ọka ọma na nke nwaanyị ya ebulu akpị agbafere ka ọka ọmadụ na ọya anọ nekwa na ya na o nwekwa ya na-aya nwoke mmadụ ka ezi ife o ji eme nwunye ife niile nke ọ na ọ laikeghi ya wee nụbụ ya ka ọ nọ nụrụ ya mgbe ọ bụ ogbenye nwetazie ego uche ya bụ na ya bụ nke nwaanyị eruoziri ya ka m na-akọkwara unu makwa na ya na first wife ya ahụ agbasago na alụmdi na nwunye fa na fa na-aba ahazikwa anụ di na nwunye nke bụ na mgbe nwunye ya pụtara wee na-akọ ife niile na onye nke a bụ Mike na ọ gọghọkwa agọ n'ife nwunye ya kwuru na ife ọ gwara ndị mmadụ bụ na ọ bụrụ na ọnya nwa bụ nwa ya nwaanyị na ọ ya anụkwa ụdị mmadụ dị ka onwe ya na ọ ya enyekwa nwa ya nwaanyị advice ka ọ nụọ onye na-eme ka nya bụ Mike ka ọ nụọ onye dịka nya bụ Mike ka ọ nụọ nya na ọma na karata ya adịghị mma ọma na ọha emetụ ya o si na onye enyekwa nwa ya nwaanyị advice ka ọ nụọ onye dịka nyanwa imajinu mmadụ ikwu ụdị ife a damisi ọma ife ọ na-eme ọma na ife ọ na-eme adịghị mma ka ọ nọọ na ọmaghị ife ọ ya eme onwe ya ka ọ nọọ ụdị laịfụ ọ chọrọ ide ebi ka ọ gịnị nke bụ na ndị mmadụ na-asịzi na ike na nwunye nke izizi nwekwara agwa ọjọọ na onye akpatara na fanaba ebi nwụọ na udo na ọṅụ na ike na nke ọnụzi kịta na nke a nwere ike onwe ha agwa ọjọọ na-enwere ike na ebe ọwa ọkụghọrọ ya na first wife owe ọkụghọkwara ya na nwaanyị India na-enweziri ike owe ọkụghọrọ ya na nwaanyị Mbaise okotorigba ndị mmadụ na-agwazi nwaanyị Mbaise na ọ bụrụ na Mike sikwa ya ka emee teresom ma otusom na ya ekwekwana andị na o mekata mụcha nwa di ya na-akọ ya ọnụ na-atị ya na ahụ ya adịghị mma na arụ ya adara ada na afọ ya ayọrọ ayọ na o nweziri ogbe afọ na o nwere nke nwa na ya emetụkwa n'ahụ ya aka n'ọkwa ife ọ kọgidere nwaanyị nke izizi jee dozie ahụ ya ma steelu ọ gbahapụkwa ya bụ nwaanyị divọsụ ya na ya bụ alụmdi na nwunye nke bụ na ọ lakata ọchụ ọfọrọ amụ ya si na ife ọ na kacha na adọzi ya na ọha atọ ụtọ ebe ụfọdụ si na maleji abagokwa atara ya nlọkụ maka ndị mmadụ na-atị na ebe ọ bụ na ọwa ọkụghọrọ ndị nke ọzọ na-enwere ike ọwa ọkụghọrọ onye nke anụnwa ebe ụfọdụ na-adụkwanụ Mike ejere ọdụ wee na-asị ya na ya kwụsị akparamagwa ọjọọ na-akpa ka ya na nke anụnwa bikwa anụ n'udo na ejikwa n'aka ahụ o ji wee nụ ndị nke ọzọ wee jee nụ onye nke anụnwa ọkwọ nke nnọtị ka m wetara unu kedu ife ichere maka ya udo chekwanụ fakọngrat anyị na-ekpekwa n'ekpere ebe ndị nke ọzọ ofe eru ka nke anụnwa wụọ ka ọrịa